2021. Yeah, never will not ever. How could you rule? No, we rule a beautiful heaven. Go to Kugana village. This one is so massive to the extent that bro, heaven on earth. So look at how many pillars is this house. Huh? It's uncountable pillars from down to top. On a better kind of. You follow Robo heaven on earth. Oh, heaven on earth. Robo paradise. So 4 years ago, the whole village has been her rice. Come by 2019. I want to stop. And the come by 2019, come on to send that to primary school. Since the 2019 primary school, all I could do is teach a every teachers. Yawan Akogwo, Obichiruzo 1. Noboduku. Omenye 1. Noboduku. Obeka no. Ojefe Mogo. Nke awa ka wo bere ka owo. O to onye ruru primary school n'Uzubi. Hey. Roholo Uzubi bu bai. Orukwa nke umunna ibu mu ejiga ebe m ji were pụta. Machine m na-agba ya nwa biyere machine m na-agba. Bi umunna niile machine. Bo Mogo chiri tugo. Ya na kwa ewe omenyere. Otu onye na-ama mgbe obodo eji were na agụọ na agụ obodo. Anyị eri na rice n'aka nwanne anyị nwoke ahụ Mogo Chinetugo kamgbe 2019 stroke na Chinetugo 1 oji efe Mogo oji machine Mogo nwoke na-eke akpa rice ọ bụrụ na afọ gbazige like otu anyị nọ December na ọ na-eke the whole village anyị niile site n'isi ruo n'ọdụ a ga-dump bags of rice, bags of tomatoes, bags of groundnut oil for the whole village. Wait, Oburono, some people know the whole village. The first Ulor here, also more zoro here in the Sena Foundation. He would amount to the man say, Sena Foundation to the roofing. More go with the also. Come Equerano, Tia Gonen, Tia Gonen, Jazz Homogo, make question Anna ruler. The whole use on an acre mansion. Okay, the whole use machine. Of Anna in your name, Anna Hakoyako. Hey! Yeah, no, tomorrow broken. I have for the whole villages. And she need in the meeting in the village is in name. I want to take control of the meeting. Yana, everything that I know. Oh, Chinechugo. And I hate you. Come on, Chinechugo. Oh, Ojeve, that's your name. What are you born on your village? You feel may benefit too much. I know what I do. I want to get why they were from Anna. But I do 2 months will be machine. Hey, God, what better job? Anyway, right. I'm big machine. I'm going to move more. I'm not going to big man. I'm going to move big machine. This Ketula TV, we are in Uzubi in a village, a community in Oboduku, in Watago, in Idatono local government of Imo State. And we are here, we are in the residence of High Chief Charles O. Onyele. Watago, Ezo Mogo, Chinetugo 1 of Uzubi, of Oboduku, of Imo State of Nigeria, of Igbo land. He's a great man. CEO, Chadon Global, Chadon Group of Companies. He's a great man, a great son of the soil. And we are here to tell his story. We are here to promote what he's doing for his people because his people are happy and they wish to talk about him. And we also promote him because when you do good, he will promote you. So this is his house. And we are also going to tour this beautiful mansion in a village, Igbo village. It is only in Igbo village you will see house. You will see everywhere clean. Look at the road. Everywhere clean and beautiful. It is only in Igbo village. You want to go? So go and do something for your people. Let's go and meet somebody who will tell us more about this man, this great man. Oye Chukwuju Goze Nduzubi. So good evening, sir. Good evening. Diko kedonya ikede and kede ebe anyị nọ. Afọ m before Egbeli. Okay. Ejiro Ogidi were mara m. Okay. Ebe a nọkwa nna anyị bụ na nke Chinechugo. Charles Onyele. Chinechugo 1. Oji efe Mogo. Oji machine Mogo. Nwoke na-eke akpa rice. Ọ bụrụ na afọ gbazige like otu anyị nọ December na ọ na-eke the whole village anyị niile site n'isi ruo n'ọdụ. A ga-dump bags of rice, bags of tomatoes, bags of groundnut oil for the whole village. Wait, Oburono, some people know the whole villages. Hey! I got doya na church. The Reverend Father can take care of it. Then only on a Beruyan Ebru, only village. The whole Boduku not around. The whole Boduku not around. We try to go when you Jeruya Brun and Kepa, and you Jeruya one bag, when you Jeruya to ride the whole people. Hey! We don't come and send
ọ gara the whole villages, the whole use nọ na ndị ekere machine. O kere the whole use machine. Ana ihe ọ na-eme anaghị akọ ya akọ. Ya na ọ nọ tụnwe obere oge na ya kpọọ the whole villages a na-esi na-eri na-aṅụ. The meeting the whole villages na-eme. Ọ ya na-take control of the meeting. Ihe a na-eri, ihe a na-aṅụ, everything dị na nọ ọ Chineke ugwu. Anaghị eti ya aka nwa onye ọya na. Chineke ugwu. O ji ebe ihe ọ na-eme karịrị akarị. Nna this man a na-akpọ Chineke ugwu. Kedu otu o si wee bido? O just know nna kpatara ego ka o just know bi n'ego bido dawa from heaven. No. Ọ gbara boy n'Ọnịsha. From boy ọ gbara n'Ọnịsha. Ya mee Ọnịsha ahụ nwe otu o siri ya otiri ya dịrị ya izi ya bụrata Port Harcourt. Mgbe ọ bụratakwara port, agarukwe that port ahụ adịghị izi, but he starts struggling as a man. Okay. Megide ihe. Otu Chineke si eme ihe. Mgbe Chineke chọrọ ịgọzi mmadụ ya agọzie mmadụ. Chineke mechaa tụgharịara ya ajụ. A na-akọ ya na-adọrọpụ nwayọ. Even the first ụlọ ọrụ here, ọ sị ọrụ ga mụnwa zụrụ ihe niile ejiri site na foundation ka i were mara otu the man si eme ihe site na foundation to the roofing mụnwa ka o weta usoro nke ọbụla i kwere ọnụ tinye ego n'elu iji azụ ụmụ gị mee kweshọn a na-arụ ụlọ ahụ. So onye a na-enwe ha arrival. So oborukwu anọ na beg on Chineke ugwu otu oborukwu nọ na because o mere many things n'obi. Enwere ụlọ ndị ọrụ chana ọrụ garịchana ọ tara ihe ọrụ gacha n'obi agaghị ekwuo na mmadụ na-abụ n'obodo ukwu na-abụghị ya nwa bụ nọmba 1. The guy na-eme just otu aka Chineke si gọzie ya. Even o mere the thing kpowa m bọs na-enwere ezi aṅara. It's not this one ekwu 5 million gịnị? Okay, match wakwala ka ile somebody ebe a kedu ka ifu odi abiko de ka ifu ya. It's not a plan ime gịnị? Agbara ya agba. Okay, agbago agbara the ball agba. O ball sponsor n'obodo a. That's ịmago the age grade. Okay. Bịara eme ihe ya asụ ya ọ chọrọ ka agba bọọlụ. Okay. Na that ball anyị ọ dara 85 million naira ndị butere ya. Hey! Ọkwa one day ball. Ọ bụkwa na ball anyị na-adọ compete just one day ball ka ọ drop 5 million. Okay, ọ bụrụ na ọ kọmọ one day ball. Ndị mere ya na ha nwe 5 million. Otu aka o si were mee. Odogwu abụọ guy name. That is it. Paparazzi ties of T-ball club present a novet football match between Ofobi age grade. That is it. Oboduku initiative. Paparazzi ties FC Port Harcourt. Wow, 25th October 2025. In honor of Ofobi chief Charles O. Onyele. Umogo Chinetugo, one of Oboduku. That is it. CEO Chadong Global Nigeria Limited. Yeah. Venue Oboduku Unit Center. 5 million naira in one day. Just wele. That's all. Oh, the guy did too much. This man did too much. I did too much. All batana bo sareni ya ko na bata. Get mega onye na biariwe. Oh ya no neni. Ebe nni asha bata ya ma ihe ma bụ na aga na ebunata ndị anyị na-eriribe. The guy did too much. Ọ chịkwa ma gburu alam ya egbu na villages. Aduka ndị okenye dị ka anyị nọ. Anọ nga na aṅụrụ. That is eweta ụmụ costly wine na ha anyị na eweta na akwa ya anaghị ma ya ewepụta ya gị iche ma ọ bụ mmanya. Anyị wetere m mind wote mate. Eweta ndị otu ya. Anyị weta ya anyị chekwa ma ọ bụ mmanya 20 naira beta anyị ama na ego ka anyị na-aṅụ. Ya, ego ka anyị na-aṅụ. Isi na onye a na-ekwekwe ya na Port Harcourt ka ọ nọ wee nweta ife nwetara. That is it. Ebe a ka ọ nọ. Rotaze village ya. Na practice akwụrụ ụlọ. Otu aka ọ dị. Hey! Otu aka ọ dị. Omogo! Otu aka ọ dị. Chinetugo one of Oboduku. So kedu onwelu nna ya ọkadị mma ya ọkadị ndụ. Mba nna ya nwụọ na nne ya nwụkwọ. Okay. This man too much. So kedu si mgbe ọ rụrụ nke a? Nke a mụrụ ka m wee ya is not up to ụlọ anyị na-ene anya nga ha na-eru ka o si eme ihe. Ọ na 2022 ka ọ bidoro. Okay. So how do you feel on this and na your own village or bring your own son because he amụta nwe ya na-eme ya? How do you feel? Kwenu nga nna asụrụ m nọtụ nwa obere rice nọ ha apụsara m nwere nwa bịa gwe na aṅụrụ m ihe na-eriribe enweghị nji onwe m nwa m pụrụ kpatara ihe isi akwa n'ime ome ya ọ mbata m na-eriribe otu o si sọ m mbatakwa m si lee ihe m chọrọ emere m ihe ahụ m chọrọ enwere ihe ọzọ m chọrọ okwe oke gị lee anya kwenye na ahụ ọdụ mmanụ m na village ọ ya na-emere m ihe ọ ya na-emere m ihe hey ọ ya enweghị onye ọzọ
Oboduku nwere mmadụ. nke Ofu onye jidere obodo ya sị whether you go drive, you go ride motorbike or not, you have machine. Each family must have machine. That is take. That if is you don't want pack it. That is it. You can even sell it, but take. Yeah. They are record breaking. Nobody has ever done it in Nigeria. That one is the first one in Omekurebana. Empowerment. The whole youth. No matter what the material cost, is get reacting. Like in the weather, no that egore here in Nigeria. Tailoring, egore the fashion design. That's anything just quote a little bit or in Igoya. I saw on Chaya go. Go again, go. You will go. I would okay, Gawa, but I go like it's all 200,000. You 200,000. It's all 500,000. Lines the type of job. Hey, hey, and the Chinetugo, Diofufu. Ada Abia Boriboa. Not at all. Like it's by miracle. Nda Abia once in centuries. Can Abia once in a blue moon. That's it. Nda Abu Chukuji Tobodoma. That's it. Jesus Chukuji, this man went to this village. That is it. On the village, and one. What are you doing for your people? What are your people benefiting from you? Huh? What can we go to your village and people begin to talk like this about you? No. And nobody can talk like this in your village. You don't have money. I'm telling you the reality. Hey! Yes. Ebe anyị nọ. Ebe a nọ na-awụ ụzọ ubi obodo ukwu. Nke a na ebe a na-awụ na nke Omeọgọ Chinetugo. O bichiri ụzọ 1 n'obodo ukwu. Omenye 1 n'obodo ukwu. Ọ bụ ya ka anyị nọ. Ojefe Mogo. Nke a ka wa obere ka ọ bụ. Otu onye rụrụ primary school n'ụzọ ubi. Hey! Rụọ họọlụ ụzọ ubi bụ be anyị. Rụkwa nke ụmụnna anyị bụ ụmụ ejika ebe m ji were pụta. Machine mbụ m na-agba ọ ya nwabinyere machine mbụ m na-agba. Bi ụmụnna anyị niile machine bụ Omeọgọ Chinetugo. Ya na-akpọ ewe omenyere. Otu onye na-ama mgbe obodo eji were na agụọ na-agụ obodo anyị erie na rice n'aka nwanne anyị nwoke ahụ Omeọgọ Chinetugo kamgbe 2019 stroke na anyị na-eri rice every December one trailer load ọ ya na-ebutere anyị agụ a na-agụ anyị and ọma mgbe mkpa o ji were pụta ọ pụta ya mere gị ya ile anya ị ga-nwere signboard otu nna m ukwu si were kwu ị ga-ahụ mmemme anyị mere ebe a last week na ebe a ebe niile a na-akpọta akpọta n'ala obodo ukwu from 25 of October ọ Omenyere hosuru ndị paparazzi hosuru ndị ofu obi obodo ukwu ndị paparazzi na ofu obi obodo ukwu ya 5 million but mmemme mere ebe ahụ close to 50 million ịdị ebe a obodo niile dị mma ihe oriri dị mma ihe dị mma ịgakwa na obodo ukwu be anyị arụrụ dị main hall anyị nwere na obodo ukwu be anyị be eze anyị otu onye a na-akpọ Omeọgọ Chinetugo double chief anyị nwere n'ala obodo ukwu ya nwa arụrụ ihe niile ahụ nke ọ nwere gara ihe na-adị mma ihe ọsọ onye ọ na-ejiri nwayọọ ọ na-achọ mkpọtụ ọ na-achọ bụta ọma ihe obi mmadụ ọma ihe ọ na-emere ndị mmadụ unu na-ele anya onye a na-akpọ ya abụ Omeọgọ ka Omeọgọ Chinetugo oge mbụ 2021 ihe na ebe a ụlọ anọ na ebe ọ kụriri ụlọ anọ were ụlọ nke a were rụzie beautiful heaven ọ rụrụ ebe a na-eme mmemme ịbata ebe a ga-edo mma Omeọgọ nwe ụlọ niile a na ebe a nwanne anyị nwoke otu anyị rụgbu ugbo otu ọnọ mgbe ọrụ na-akpata obodo anyị na-enwe obi aṅụrị ada ya prezident jeneral ụzọ ubi obodo ukwu miti niile na-eme nwa ya nwa na-enwe osi ya na-enye anyị anyị na-eri ọ na-akpa oke ihe ọ chọrọ nwanne na nwanne ya dịrị na mma ebe ọ na-ada ese okwu ọ na-eme ka ebiri wi adoo mma so nke anyị na-ogbu ugbu a bụ Omeọgọ Chinetugo ụlọ adị ụlọ otu si were do Omeọgọ ọ na ọdụ ịbịa n'ụzọ ubi a nwere mmadụ abụọ ya nwere onwe ya nwere chukwu ụzọ ubi gọvanọ ụzọ ubi enwere ya ọzọ chukwu ụzọ ubi ọ gwafara m bịa na anyị ebe a ga ebe ụlọ ha ebe a na-akpọbe chukwu ụzọ ubi ọ mmadụ abụọ na-awụ ka ha tụrụ ha ntụrụ ụzọ ubi mara ihe a na-emere ụzọ ubi ya dị mma ya mepụ onye nke ọzọ mee ya mepụ onye nke ọzọ mee otu a chi were na-eme ihe ya na-adụ mmadụ ụzọ ubi so nga anyị nọ nga na abụ Omeọgọ Chinetugo o bichiri ụzọ n'ụzọ ubi obodo ukwu Omenyere ọ na be ka anyị nọ ife ọ rụrụ bụ heaven on earth. ọ heaven on earth ka ọ rụrụ bụ paradise. O mere ebe a ya dị mma unu le anya unu ga-ahụ otu ibe a chi were so four years ago the whole villagers bunye ha rice riwa kamgbe 2019 abụọ na stọpụ and kamgbe 2019 kamgbe ọ rụsịrị dat primary school ọ rụrụ since 2019 ọrụ primary school ọ na-akwụ the whole teacher ụgwọ every teachers ya nwa na-akwụ ụgwọ nke gọọmenti na-anaghị emeli otu onye a na-eme ọ ya ka a na-akpọ Omeọgọ Chinetugo ihe ọ na-eme
ị gara ụlọ ụka ụzọ ubi ọ yara ụlọ ụka ụzọ ubi gaa ebe a ga ijekwa ebe a na agaghị hụ feed ụzọ ubi ọ yara ara ya ụlọ ụka ụzọ ubi anyị otu ọdụ todo onye kwadobere so onye ọ na-wepụ aka onye atụwụ na ụtụ onye ọ na-awọrị were hapụrụ ya ụlọ ụka ka ya bụrụ ta ga-esi arụ ụlọ ụka ka ọ dị mma otu ọgọchiri etu ugo a ịfụrụ kedu ife na-ewe iwe wetin the vessel ihe na-enwe iwe nwasị ụmụ ihe ha na-eme erube ihe a na-emere ndị ọzọ n'obodo ndị ọzọ ya chọrọ ka a ga-emekarị n'obodo anyị ihe a chọrọ ka obodo anyị dị mma ka ya chọrọ ka ya mee bikọs ọ na kọmuniti a ka o si were pụta ọ na-achọ ka o mee ihe emekarịa ebe ọ na-eme ọsọ ihe ọhụụ obere ihe a na-eme ebe ndị ọzọ ndị eji ya na-eme ebe Chukwu gọzikwere ya gara emere obodo ya ihe obodo ya na-adị mma ọya ọmọgọ na-ekwu ọya bụ iwe ọ na-ewe ibido ọsọ ka ya na-eme ka bụ small one nke ya gaga eme ewu karịrị nke a small time ya ga-eme iwu uzibube ya mechaa uzibube ya mara na omọgọ mụ achọkwa ịbụ onye vileji unu nna anyị nabatara gị ihe ife unu na-benefit too much anyị nabatara gị ọ bụrụ na ị ga-abịa edere ya akwa ị bịa nwere fọm a na-agba kedu otu omego esi wee bunye m mechin nke m nke a obere nkọ erigbe agbamugbu m big machine agbamugbu mụ abụ ọnụ na-ekwuru ndị big man na be anyị agbamugbu m big machine Chineke Igbo ife anyị jiri moto ọ bụrụ mechin ọ ga na-anụ ihe unu na-ekwu ọmọgọ bụ moto ma biga nwanne anyị nwekarị ebe a ama m na ị na-emoto omeoge inugo bunye anyị moto dị moto ba bi nwanne anyị nwekarị maka na ibe eze omeọgọ yes obichiri ụzọ ọ Chineke Igbo o menyere oji rice emeọgọ oji efe emeọgọ oji machin emeọgọ oji ụlọ emeọgọ onye like ọrụ ụlọ chọọchị oge ọgụ esiwere onye ọfọdụ na fada but agụ esi fada you know why I'm happy because now it is only in an Igbo can afford this kind of thing. We are blessed. When we see people like this, we praise them. There's other people who have money but they're not doing anything for their people. Yeah, na-agbakwa nwa anyị achọ mmadụ ịkpasịrị anyị iwe mmadụ eyi ya ga-achọ ya okwu maka mmadụ dị ka ma ịchọ ya okwu abụọ na nge ọ ya bụ ihe nọ ibe ya ọ nnukwuru nwanne m ka ọ bụ anyị achọ mmadụ ịchọrọ anyị okwu ekpere ndị anyị niile na-ekpe everyday na-ekpe ewewo ọ dụkwere ya mma ọdịdị anyị sa aka ya osimiri ka ọ bụ otu aka si were kwu ya enwe onye ebe anyị na-ekpere ekpere ji anyị sị ya dịrị ya mma kpọta ọ dụgwe mma ka mgbe echi adị ego ya bụ ego karịrị ka arịsị ka ọ bụ enwe arịsị ọbụla ga-ata n'ego n'elu ụwa adị anyị sụ amụsụ ọbụla ga-apụta ga-ata ego ya fatụ ọkụ agbagbo na amụsụ ya ya ka o si were dụ ya dụrụ ụnụ mma eze omeọgọ Chinetugo one of obodo ukwu nkwa Chukwu kwelu ndị obodo ukwu because ọ gị nwa bụ Chukwu ji wee gọzie ndị village a na-enwe aṅụrị a na-eni nri ndị ada akọ na their house a na-anya machine a na-aga akwụkwọ a na-aga ụka if a na-aga n'obodo if we have people like you one or two this place will be like heaven and even your people are happy and Legodifi Kugana village this one is so massive to the extent that bụ heaven on earth. So look at how many pillars is this house. It's uncountable pillars from down to top. This is what we promote because you didn't forget where you come from. After everything you have seen, as you have traveled all over the world, you still come home, remember your people, remember your villagers, remember people that this is where you come from, and you support them, and you empower them, and you make them to eat food. This house is a house that it will stand the test of time. Looking at this house is a house they built with foresight. So look at the pillar all over around it. This is so beautiful, and this is heaven on earth. I think is this the Obi? This is the Obi, so massive. John, look at the architectural design. Look at how it was, beautifully shaped and beautified. Look at compound now. Who doesn't like good thing? Which heaven can you express again? This is how God used this man to bless these people. So this one is what again? Another one-story building, clean. Is this kind of person car? Now guest house or what? This is so beautiful, man. This is Igbo village. This is Igbo village. It is only in Igbo village you will see something like this. And this is beautiful. This is beautiful. This is Oboduku. This is Idata North. This is Imo State. Idata were mado. Oboduku were mado. Uzobi were mado. Eze Omogo Bonuku mado. Obokwana na etogi. Obokwana na but if Melo is speaking for itself. Your people are happy. Your people can like they can do anything because you are making them happy. So if you have money, anybody watching us, if you are having money or anything, come home. Let your people be happy.